Akwụkwọ nke Pita, isi nke mbụ. Pita onyeozi Yeshua na-edegara ndị mba ọzọ bi ebe a na ebe ahụ na Pontus, Galatia, Kapadosia, Eshia na Briteina, ndị a họpụtara dịka ihe ọmụma Chineke Nna si dị site na nsọ nke mmụọ nsọ, site na nrubeisi na ifesa ọbara Yeshua, ka amara na udo bawanye nye unu. Ngọzi dịrị Chineke, ya bụ Nna nke Onyenwe anyị Yeshua, onye dịka ebere ya siri dị ukwuu, mere ka olileanya ọṅụ dịghachi ndụ n'ime anyị site na mbilite n'ọnwụ nke Yeshua site na ndị nwụrụ anwụ, maka ihe nketa na-adịghị anwụ anwụ na nke na-emerụghị emerụ, nke na-adịghị akpọnwụ akpọnwụ, echekwara maka ọdịnihu. Ndị ike Chineke na-echekwa site n'okwukwe ruo nzọpụta, nke a kwadebere ka egosipụta n'oge ikpeazụ. N'ụzọ dị otu a, ọ bụ ezie na ruo oge ụfọdụ ọ bụrụ na ọ dị mkpa na-echere site n'ọtụtụ ọnwụnwa ka ihe akaebe nke okwukwe unu, nke dị oke ọnụ ahịa karịa ọlaedo nke na-ala n'iyi, ọbụlagodi ma a nwaa ya site n'ọkụ, wee kpughee nye otuto unu, nsọpụrụ na otuto nke mgbe Yeshua pụtara, onye unu ahụtụbeghị ma unu hụrụ ya n'anya, na onye ugbu a ọ bụ ezie na unu ahụghị ya, unu na-aṅụrị ọṅụ ọzọ, ma na-aṅụrị ọṅụ dị egwu na-enweta okwukwe unu, ya bụ nzọpụta nke mkpụrụ obi unu. Banyere nzọpụta a, unu ajụọla ma nyochaa ndị amụma, bụ ndị buru amụma banyere amara nke ga-abịakwute unu, na-achọ mgbe ma ọ bụ oge mgbe mmụọ nsọ nke gbara àmà banyere Yeshua n'oge gara aga, onye nọ n'ime ha, ga-ekwupụta ahụhụ ndị ga-abịara Yeshua na ebube nke ga-esochi. E nyere ha ọrụ nke ikwusa ozi ọma, ọ bụghị nye onwe ha, kama nye ihe ndị a na-egosi unu ugbu a site n'aka ndị ozi ọma ahụ nye unu site na mmụọ nsọ ezigara site n'eluigwe, na nke ndị mmụọ ozi na-achọ ihu. Ya mere, meenụ ka uche unu sie ike, nweenụ uche zuru oke na amara nke e wetara unu site n'ime ka Yeshua dịghachi ndụ dịka ụmụ na-erube isi. Unu emekwala ka unu dịka ọchịchọ nke amaghị ihe unu si dị, kama dịka onye kpọrọ unu dị nsọ, otu a ka unu dị nsọ n'ụzọ niile unu si ebikọ ọnụ, n'ihi na ọ bụ ihe dị nsọ, ọ bụkwa ihe dị nsọ. Ọ bụrụkwa na unu akpọ Nna m onye na-ekpe ikpe dịka ọchịchọ onye ọbụla si dị, na-enweghị nkwanye ùgwù maka mmadụ, na-eji oge unu nọrọ ebe a n'egwu, ebe unu maara na ejighị ihe ndị pụrụ ire ure dịka ọlaọcha na mkpụrụ ego gbapụta unu site n'ọdịnala efu unu, nke si n'ọdịnala nna unu nata, kama ọ bụ ọbara dị oke ọnụ ahịa nke Yeshua, dịka nke nwa atụrụ na-emerụghị emerụ na nke na-enweghị ntụpọ. E guzobere ya tupu eto ntọala ụwa, mana e kwupụtara ya n'oge ikpeazụ n'ihu unu site n'aka ya tụbara Chineke obi, onye mere ka o si n'ọnwụ bilie, nyekwa ya otuto, ka okwukwe na olileanya unu wee dịrị n'ime Chineke, ebe unu sachara mkpụrụ obi unu ọcha n'irube isi n'eziokwu site na mmụọ nsọ, ịhụ ụmụnna n'anya na-enweghị mgba, ịhụ ibe unu n'anya n'obi dị ọcha na nke siri ike, ebe a mụrụ unu ọzọ, ọ bụghị site na mkpụrụ nke na-anwụ anwụ, kama ọ bụ nke na-adịghị anwụ anwụ, site n'ọrụ Chineke onye dị ndụ ma na-adịgide ruo mgbe ebighị ebi. N'ihi na anụ ahụ niile dị ka nke buru ibu, ebube niile nke mmadụ dịkwa
ka okooko nke onye buru ibu. Onye buru ibu na-akpọnwụ, okooko ya na-ada, ma okwu Onyenwe anyị na-adịru mgbe ebighị ebi, nke bụkwa okwu a na-ekwusa n'etiti unu. Akwụkwọ nke Pita isi nke 2. Ya mere, wezụga ihe ọjọọ niile, aghụghọ niile, echiche ụgha niile, anyaụfụ niile na okwu ụgha niile. Dịka ụmụ amụrụ ọhụrụ, chọọnụ mmiri ara ehi nke ụwa nke dị ọcha ka unu wee too, n'ihi na unu nwere ndị bịara dịka nkume a na-ata ihe, ọ bụghị nke Chineke nabatara, kama nke a họrọ ma dị oke ọnụ ahịa. Unu onwe unu dịka nkume dị mma, aghụghọ ụlọ ime mmụọ, ọrụ nchụàjà dị nsọ iji chụọ àjà ime mmụọ nke Chineke na-anabata site na Yeshua. Ya mere, akwụkwọ nsọ na-ekwu sị, lee, edebewo m na Zayọn nkume nkuku, nke a họrọ ma dị oke ọnụ ahịa, onye na-anọdụkwa n'ime ya agaghị eme ihere. Ya mere, nye unu ndị kwesịrị ntụkwasị obi, ọ dị oke ọnụ ahịa, ma nye ndị na-enupụ isi nkume ahụ nke ndị na-ewu ụlọ jụrụ aghọwo isi nkuku, nkume ịsụ ngọngọ na nkume maka ndị na-anaghị enupụ isi, nke a họpụtara ha maka ya. Ma unu bụ ọgbọ ahọrọ, ndị nchụàjà eze, mba dị nsọ, ndị nwere onwe ha, ka anyị gosikwa ịdị mma nke onye kpọrọ unu n'ọchịchịrị gaa n'ìhè ya dị ebube, bụ ndị na-abụghị ndị mmadụ na mbụ, mana ugbu a bụ ndị Chineke, ndị bụbu mana ugbu a enwetaghị ebere. Biko, dịka ndị ọbịa na ndị njem ala ọzọ, mee ka ebere ọzọ dịrị unu. Zerenụ onwe unu pụọ n'ọchịchọ anụ ahụ nke megide mkpụrụ obi. Mekwa ka a mara unu n'eziokwu n'etiti ndị mba ọzọ, ka ndị na-ekwu okwu ọjọọ, ndị na-emezi ihe wee nye Chineke otuto site n'ikwu okwu ọjọọ banyere unu dịka ụbọchị nleta n'ihi ọrụ ọma unu, nke ha ga-ahụ. Ya mere, doonụ onwe unu n'okpuru usoro mmadụ niile n'ihi Onyenwe anyị, maọbụ nye eze, maọbụ nye onye ọchịchị, maọbụ n'ihi Onyenwe anyị, nye ndị ọchịchị dịka nye ndị o zigara, inye ndị ajọ omume ntaramahụhụ ma too ndị na-eme ihe nke a bụ uche Chineke, ka site n'omume ọma mee ihe nke ọma, maka omume unu kwesịrị ime ka ndị nzuzu ghara ịma ihe ha na-eme, dịka ndị nwere onwe ha, ọ bụghịkwa dịka a ga-asị na unu nwere nnwere onwe dịka ihe mkpuchi nke ihe ọjọọ, kama dịka ndị ohu Chineke. Sọpụrụnụ mmadụ niile, hụnụ mkpakọrịta n'anya, tụọnụ egwu Chineke, sọpụrụnụ eze. Ndị ohu, na-edonụ onwe unu n'okpuru ndị nwe unu n'egwu niile, ọ bụghị naanị nye ndị dị mma na ndị nwere obiọma, kamakwa nye ndị na-eme ihe ọjọọ. N'ihi na nke a karịrị akarị, ọ bụrụ na onye na-enweghị akọ na uche n'ebe Chineke nọ na-atachi obi n'ihe mgbu, na-anata ahụhụ n'ụzọ na-ezighị ezi. N'ihi na kedu otuto dị mma ma ọ bụrụ na mgbe a na-eti unu ihe n'ime n'ihi mmejọ unu ejiri udo nabata ha, ma ọ bụrụ na mgbe unu na-eme nke ọma unu na-ata ahụhụ ma na-ewere ya n'udo, nke a na-atọ Chineke ụtọ. Nke a ka a kpọrọ unu, n'ihi na Yeshua tara ahụhụ n'ihi unu, na-ahapụrụ unu ihe nlegharị anya ka unu wee soro nzọụkwụ ya. Onye na-emeghị mmehie ọbụla, ọ dịghịkwa ihe ọjọọ dị n'ọnụ ya. Onye mgbe a na-enye ya nsogbu na-enupụghị isi, mgbe ọ tara ahụhụ ọ tụghị egwu, kama ọ tụkwasịrị onye ahụ nke na-ekpe ikpe ziri ezi obi, onye n'ime ya boro mmehie anyị n'ahụ ya n'elu osisi, ka anyị ndị nwụrụ anwụ n'ihi mmehie
wee dị ndụ n'ezi omume. N'ihi na unu dị ka atụrụ ndị kpafuru akpafu, ma ugbu a unu alaghachitela n'ebe onye na-elekọta mkpụrụ obi unu nọ. Akwụkwọ nke Pita isi nke 3. N'otu aka ahụ ka ndị nwunye na-edo onwe ha n'okpuru di ha, ka e wee merie ndị na-anaghị erube isi n'okwu ahụ na-enweghị okwu site na ibikọ ọnụ nke nwunye ha, mgbe ha na-ahụ ibikọ ọnụ dị ọcha, kama n'egwu. Uwe ha agaghị abụ uwe mpụta nke nwere ubu na ihe mkpuchi ọlaedo, ma ọ bụ ihe unu na-eyi, ma ka ọ bụrụ nwoke zoro ezo nke obi, nke dị n'ime mmebi nke mmụọ dị nwayọọ na nke dị jụụ, nke bụ ihe dị ukwuu n'ihu Chineke. N'ihi na n'oge gara aga ụmụ nwanyị dị nsọ tụkwasịrị Chineke obi, dara mba, ma nọrọ n'okpuru di ha, dịka Sera si rubere Abraham isi ma kpọọ ya onye nwe anyị. Unu bụ ụmụ ndị na-eme nke ọma ma ghara ịtụ egwu ọbụla. N'otu aka ahụ, unu ndị di, binyere ha dịka ndị ọkammụta, na-asọpụrụ nwanyị dịka akụkụ ahụ na-adịghị ike, na dịka ndị ga-eketa ọnụ nke amara nke ndụ. Ka ekpere unu wee ghara imebi. N'ikpeazụ, unu niile nwere otu uche, na-atachi obi n'etiti onwe unu, na-elerịta ibe unu anya dịka ụmụnna, na-emere ibe unu ebere, na-enwe obiọma. Unu enyela ihe ọjọọ n'ọnọdụ ihe ọjọọ, ma ọ bụ ịta ụta n'ọnọdụ ihe mkparị, kama na-agọzinụ, ebe unu maara na a kpọrọ unu maka nzube a, ka unu bụrụ ndị nketa ngọzi. N'ihi na ọ bụrụ na mmadụ chọrọ ndụ ma hụ ụbọchị obi ụtọ, ya zere ikwu ihe ọjọọ na ikwu ihe ọjọọ, ya zere ihe ọjọọ ma mee ezi ihe, ya chọọ udo ma soro ya. N'ihi na anya Jehova dị n'ahụ ndị ezi omume, ntị ya dịkwa n'ekpere ha, ebe ihu Onyenwe anyị na-emegide ndị na-eme ihe ọjọọ, onye ga-eme ihe ọjọọ na-akpagbu unu, ma ọ bụrụ na unu na-eso ezi ihe. Ma ngọzi na-adịrị unu ma ọ bụrụ na unu ata ahụhụ n'ihi ezi omume. Unu atụla egwu ha, unu echegbula onwe unu, ma doonụ Onyenwe anyị Chineke nsọ n'obi unu. Dịrịnụ njikere mgbe niile ịza onye ọbụla nke na-ajụ unu ihe kpatara olileanya dị n'ime unu, na ịdị nwayọọ na nsọpụrụ. Nwee ezi akọnuche, ka mgbe ndị mmadụ na-ekwu okwu ọjọọ banyere unu dịka ndị na-eme ihe ọjọọ, ka ihere mee ndị na-ekwutọ ezi mkpakọrịta unu n'ime Yeshua. N'ihi na ọ ka mma, ọ bụrụ na nke a bụ uche Chineke, ka unu taa ahụhụ maka ezi ọrụ karịa maka omume ọjọọ. N'ihi na Yeshua tara ahụhụ otu ugboro maka mmehie onye ezi omume, onye ajọ omume, ịkpọbata n'aka Chineke. O gbukwara ya dịka anụ ahụ, mana e mere ka ọ dị ndụ site na mmụọ nsọ. Ya mere, ọ gara kwusara ndị mmụọ nọ n'ụlọ mkpọrọ ozi ọma, ndị n'oge ya bụ ndị nupụrụ isi, mgbe ogologo ntachi obi nke Chineke gara n'ihu n'oge Noa, mgbe a na-akwadebe ụgbọ ahụ, ebe mmadụ ole na ole, ya bụ mkpụrụ obi 8, emikpụrụ ha n'ime mmiri. Baptizim dị ebe ahụ ugbu a na-aza ajụjụ ahụ, nke na-abụghị iwepụ ihe ruru unyi nke anụ ahụ, kama ọ bụ ngosipụta nke ntụkwasị obi nke akọ na uche dị mma na-enye Chineke, ka emekwara nnu site na mbilite n'ọnwụ nke Yeshua, onye nọ n'aka nri Chineke, onye gara eluigwe, onye ndị mmụọ ozi ike na ike nọ n'okpuru ya. Akwụkwọ nke Pita isi nke 4. Ya mere, ebe Yeshua tara ahụhụ n'anụ ahụ, kwadebe onwe unu n'otu uche ahụ, ya bụ ka onye tara ahụhụ n'anụ ahụ kwụsị mmehie,
ka o wee dị ndụ ruo mgbe ọ ga-anọgide n'anụ ahụ. Ọ bụghị dịka ọchịchọ mmadụ si dị, kama dịka uche Chineke si dị. N'ihi na o zuru ezu n'anya anyị, ejirila oge gara aga nke ndụ dịka ọchịchọ nke ndị mba ọzọ si dị, na-eje ije n'ime ndị ezi omume, agụụ ihe ọjọọ, ịṅụbiga mmanya ókè, na ikpere arụsị rụrụ arụ. Ọ dịkwa ka ihe ijuanya na unu esoghị ha na-agba ọsọ n'otu ọkwa ahụ, na-eme ihe ọjọọ nke gbara ọgbaghara. Ya mere, ha na-aza ajụjụ nye ndị unu. Nke a ga-aza ajụjụ nye ndị dị njikere ikpe ikpe ngwa ngwa ma nwụọ n'ozi ọma. N'ihi na n'ihi nzube a ga-ama ha ikpe dịka mmadụ na anụ ahụ si dị, ma ha ga-adị ndụ dịka Chineke si dị n'ime mmụọ. Ugbu a, ọgwụgwụ ihe niile dị nso. Ya mere, nweenụ nchebara echiche ma na-ekpe ekpere, ma n'ihe niile nweenụ udo siri ike n'etiti unu, n'ihi na udo ga-abụ ihe kpatara igwe mmadụ na ndị nọ n'ime unu na-enweghị oke iwe. Ka onye ọbụla dịka ọ natara onyinye ahụ kesaa ya nye onye ọzọ dịka ndị na-enye amara dị iche iche nke Chineke. Ọ bụrụ na onye ọbụla ekwu okwu, ya kwuo dịka okwu Chineke. Ọ bụrụ na onye ọbụla na-eje ozi, ya mee ya site n'ike Chineke nyere ya, ka e wee nye Chineke otuto n'ihe niile site na Yeshua, onye ekpere na ọchịchị na-abịa n'aka ya ruo mgbe ebighị ebi. Amen. Unu echela na ọnwụnwa nke na-eme n'etiti unu iji nwale unu dị egwu, dịka a ga-asị na ihe ijuanya mere unu. Kama ṅụrịanụ ọṅụ ebe unu bụ ndị na-eso Yeshua n'ahụhụ, ka unu wee ṅụrịa ọṅụ mgbe ebube ya pụtara. Ọ bụrụ na a na-akọcha unu n'ihi Yeshua, ngọzi dịrị unu, n'ihi na mmụọ nke ebube na nke Chineke dị n'anụ ahụ unu. Nke a na-arụrịta ụka n'akụkụ ya, mana nke unu bụ otuto. Ma ka onye ọbụla n'ime unu ghara ịta ahụhụ dịka ogbu mmadụ, maọbụ dịka onye ohi, maọbụ dịka onye ajọ omume, maọbụ dịka onye na-ere ahịa n'ihe ndị ọzọ gbasara mmadụ. Ma ọ bụrụ na onye ọbụla taa ahụhụ dịka onye Yeshua, ka ihere ghara ime ya dịka onye Chineke, kama ka onye Chineke otuto otu a. N'ihi na oge eruola mgbe ikpe ga-amalite site n'oge ruo n'oge. Ọ bụrụ na ọ malite site n'ebe a, gịnị ga-abụ ọgwụgwụ nke ndị na-anaghị erube isi n'ozi ọma Chineke? Ọ bụrụkwa na anaghị ekpe ikpe ndị ezi omume ikpe, ebee ka onye mmehie ga-apụta? Ya mere, ka ndị na-ata ahụhụ dịka uche Chineke si dị nye ya mkpụrụ obi ya n'ime obiọma dịka onye okike kwesịrị ntụkwasị obi. Akwụkwọ nke Pita, isi nke 5. Ndị okenye nọ n'etiti unu, ana m arịọ unu, mụ onwe m bụkwa okenye, onye akaebe nke ahụhụ Yeshua na onye na-esota otuto nke na-abịa, na-azụ n'igwe atụrụ Chineke nke dabere na unu, na-emeso ya ọ bụghị site na mmanye kama site n'ọchịchọ, ọ bụghị maka uru kama site n'uche dị njikere. Unu abụghị ndị nwe ihe nketa Chineke, kama bụrụ ihe nlereanya nye igwe atụrụ ahụ. Ma pụta ìhè, unu ga-anata okpueze nke mgbe onyeisi ndị ọzụzụ atụrụ ga-enweta ebube a pụrụ iche ire ure. Unu onwe unu kwa, ụmụ okorobịa, na-edo onwe unu n'okpuru ndị okenye, na-edo onwe unu n'okpuru ndị ahụ unu ibe unu, ka obi dị umeala wee duzie unu n'ime. N'ihi na Chineke na-eguzogide ndị mpako ma na-enye ndị umeala obi amara. Ya mere, wedanụ onwe unu ala n'okpuru dịka ike nke Chineke, ka o wee bulie unu elu n'oge ya. Nye ya ihe niile unu na-echegbu onwe unu, n'ihi na ọ na-eche banyere unu. Nọrọnụ na nche, n'ihi na onye mmegide unu bụ Ekwensu, dịka ụbọ akwara na-eti mkpu, na-agagharị na-achọ onye ọ ga-eti. Guzosienụ ike n'okwukwe, ebe unu maara na
a na-emezu otu ahụhụ ahụ n'ime ụmụnna unu dị ndị nọ n'ụwa. Ka Chineke nke amara niile, onye kpọrọ ka onye otuto ebighị ebi ya site n'aka Yeshua, ka o mee ka unu zuo oke, mekwa ka unu guzosie ike, mekwa ka unu sie ike. Ka otuto na ike niile dịrị ya mgbe ebighị ebi. Amen. Site n'aka Silenus, nwanne kwesịrị ntụkwasị obi nye unu. Dịka m chere, edela m akwụkwọ dị mkpirikpi, na-agba ume, na-agba akaebe na nke a bụ ezi amara Chineke, nke unu nọ na ya, nzukọ nke ndị Babilọn, nke a họpụtara ya na unu, na-ekele unu na Mark nwa m nwoke. Keleenụ ibe unu na nsusu ọnụ nke ọṅụ. Udo dịrị unu niile ndị nọ n'ime Yeshua. Amen.